Ụtụtụ ọma nọ, ehihie ọma nọ, mgbede ọma nọ. Taa wụ ụbọchị 7 n'ọnwa June, 7th of June. Taa wụkwa n'ụbọchị ọmụmụ m. Taa wụ my birthday. Ana m ekele Chineke. Ana m ekele ya for ndụ o nyere m. Even sleeping and waking up is a big miracle that I woke up today, 7th of June, 2026. Chineke, I thank you. Ndị niile amụrụ n'ụbọchị taa, ekpere m na-ekpere onwe m ka m na-ekpekwere unu. Ana m achị biko Chineke duwe anyị, gọzie anyị, ihe anyị ga-eri akọkwala anyị, ihe anyị ụmụ anyị ga-enye anyị na ka anyị ga-enye ha ya akọkwala ha, ya akọkwala na anyị. Ogologo ndụ, ahụ isi ike, no accident, no sudden death, no slopping, no heart attack, no stroke, no debilitating disease, no terminal disease. Father, ị gwara anyị in the book of Isaiah, each one of us that dies before 100 dies like an infant. He said we will not know the grave of our children. We will not sit like untimely widows. The men will not sit like untimely widowers. Papa, amen. God bless me and bless my birthday mates. Amen.